Ejiri anyị si dị iche iche n'elu ụwa n'akara aka si dịkwanụo onye lozi n'ibe ya o soro anyị webe aṅụrị o ekene obelu nwa oge ọ dị na nwata o nweghị ifo n'alụ o wee mepụta wee lie ugwu lie ndịda ebe a na-achọ kacha agagharịga o wee kpata ego kwuru wee nọta ọnụ kwuru ndị o wee kwe mma o ji na ụgbọ anyị dapụta ụwa niile a na-akụrụ ya aka chifo mee nga na-abụ odogwu nnukwu nkwụ na-agba ete gharaghara afọ gị ma ụzọ agaghị aga odumodu n'ihi ya dị o ịma na okorobịa kpata ego ife ya bụziba aveniu onye na-adị ibido afịa ọ ga-achọ aveniu onye na-adị ibido ọrụ ọ ga-achọ aveniu okorobịa kpata ego n'ụwa kasa ndị ọgbọ ya ogologo aya mma eziokwu ka mụ na-ekwu ife akwa ọgananya maka mma na itorobịa ude dị n'anya bara ụbawo obodo ọbụla ikuku na-aba n'elu ụwa ichekwa ị ga-abarịrị n'ime ya o ọ bụzi anyị bụ ụwa na-ekiri o ọ bụzi anyị bụ ụwa na-ekiri tata o amụsị adịghị akpa dọla iro na wichi bụ nwanne ife ego na-arụ n'elu ụwa na ọkarịrị akarị